Igbo ndị ọma ndewonu ekelekwa m unu ihe ọma mere onye ya mekwara ibe ya oge ruola maka akụkọ ụwa nke si n'Enyimba TV Aba abịara gị na nke taa bụ Fraịde abalị 16 n'ọnwa asatọ afọ 2024 ma bụrụkwa ihe afọ n'ala Igbo. Na mmalite gere isi akụkọ ndị gbapụtara ihe n'akụkọ anyị taa. Gọvanọ steeti Abia eduola ndị kọmishọna isii ọhụrụ n'iyi ọrụ ma kewapụtakwa ụlọ ọrụ ministri ndị ọhụrụ. Nnukwu kansụl ikpe ekwuola na Kekere Ekun ga-arụli ọrụ dịka onye ọkaikpe ukwu ala Naịjirịa CJN. Obi onye isi ala enyela nzaghachi dịka ụlọikpe mba France nyere ụlọ ọrụ ndị China iwu ijichi ụgbọ jet atọ onye isi ala. Akụkọ ndị a na ndị ọzọ ka m ga-ewetara gị n'aka ngwa ngwa. Ọka akụkọ bụ m Ezinne Mmadụ. Aka na-akwụ ụgbọ ọchịchị steeti Abia bụ Dọkịta Alex Oti eduola ndị kọmishọna isii n'iyi ọrụ na steeti Abia. Ndị kọmishọna ndị a ndị ṅụrụ iyi ọrụ nke onye Solicitor General ma bụrụkwa odeakwụkwọ nke steeti a n'ihe metụtara ụlọ ọrụ ministri ikpe ziri ezi mere. Onye nkwuchite ọnụ nke gọvanọ bụ Okeọha Njọkụ zipụrụ ozi nke nyere nkọwa sara mbara maka ememme idu n'iyi ọrụ ahụ. Gọvanọ Oti gwara ndị kọmishọna ọhụrụ ndị a na ohere adịghị maka ịlụso ndị mmadụ maọbụ onye ọzọ ọgụ ma gbakwunye na ọchịchị ya enweghị ohere nke ịnabata agwa nrụrụ aka ọbụla ebe ha kwesịrị ịbụ ndị ọrụ ndị eji ama atụ ma bụrụ ndị na-eme ihe a na-ahụ anya na inweta mmezu nke ebumnobi gọọmenti n'ụlọ ọrụ ministri dịgasị iche iche ebe ha ga-eje ozi. Ndị kọmishọna ọhụrụ ndị a gụnyere David Kalu nke ụlọ ọrụ ministri nka na ụzụ, Kingsley Chibueze Nwokocha nke ụlọ ọrụ ministri azụmahịa nakwa Okeọha Ụkọndụ onye nyere ụlọ ọrụ ministri nhazi ego Ijeọma Ahụkwa onye ga-ahụ maka ministri na-eleba anya n'ihe metụtara ụmụ nwanyị, Goodluck Ụbọchị maka ụlọ ọrụ ministri mmụta praịmarị nakwa nke sekọndịrị na Ogbonnaya Uche maka ụlọ ọrụ ministri ahụike. Onye gọvanọ mapụkwara ọkwa nhiwe nke ụlọ ọrụ ministri ọhụrụ nakwa mkpụgharị nke a na-enwela n'ihe ndị metụtara ndị osoyachi. Ụlọ ọrụ ministri isii ndị ọhụrụ nke gọvanọ kewapụtara gụnyere nke mmụta praịmarị na sekọndịrị tinyekwara nke mmụta mahadum na nke mbelata ụbịam nakwa nchekwa ime obodo nakwa nke ọrụ na nrụpụta ihe nakwa nke ụlọ ọrụ banyere ụmụ obere ahịa nakwa eserese ihe nke omenala na nka na ụzụ. Enyimba TV chọpụtara na mwugharị nke otu kabinet onye gọvanọ nke emere na ụfọdụ ndị kọmishọna bụ ndị ezigara n'ụlọ ọrụ ministri dị iche n'ebe ha nọbụ na-arụ ọrụ. Ọchịchị etiti nke ala anyị na-ebu ụlọ ọrụ mba China akpọrọ Zhongshan Fujian Industrial Investment Co Limited ebubo ịbụ ndị ji aghụghọ ka nata ikikere nke otu ụlọikpe mba France ndị kpelara ha ma nye ha ikikere nke ijichi ụgbọelu jet atọ onye isi ala nke gọọmenti etiti nwe. N'esemokwu nke gbasara iji aka ike kpebie ikpe n'ụlọ ikpe nke nọ n'obodo France bụkwanụ nke kpelara ụlọ ọrụ ndị China na-enye ya ohere nke ịkpachi ụgbọelu jet atọ onye isi ala nke a na-arụzi na mba France n'ihi ụgwọ nọrọ n'ọtụtụ afọ nke ụlọ ọrụ ahụ na-asị na gọọmenti steeti Ogun ji ha. Onye nkwuchite ọnụ Obi onye isi ala Bayo Onanuga na-ebu ụlọ ọrụ ndị China ahụ ebubo na ọ na-agbalị iweghara ngwongwo Naịjirịa ndị nọ na mba ndị ọzọ na-ebughị ụzọ mee ka ọchịchị etiti nakwa gọọmenti steeti Ogun mara maka ya.
Onanuga kwuru na nke a na-abịa n'agbanyeghị na onye Attorney General nke ala anyị nakwa onye minista na-ahụ maka ikpe ziri ezi Lateef Fagbemi esorola gọọmenti steeti Ogun na-arụkọ ọrụ ọnụ n'akụkụ a iji nweta ogbugbo n'okwu ahụ. O kwuru na ụgbọelu jet 3 onye isi ala ndị ahụ bụ ndị ebugara mba France ka enwee ike rụzitụ ha ọrụ n'akụkụ dị iche iche. Ka ọ dị, ụlọ ọrụ mba China bụkwana ndị jichiri ụgbọ jet onye isi ala 3 Zogstan ekwuola na ọ dị njikere inwe mkparịta ụka ebe ọ na-atụ anya na a ga-edozi esemokwu dapụtara n'etiti ya na gọọmenti ala Naịjirịa. Ụlọ ọrụ ahụ kwupụtara nke a na ihe metụtara ozi nke ha zipụtara rutere Enyimba TV aka. Ụlọ ọrụ ndị China ahụ bụ ndị nkwekọrịta ha na ọchịchị steeti Ogun nwere gbasara usoro ibupụ ihe mba ndị ọzọ bụ nke gọọmenti steeti Ogun kagburu n'afọ 2016 bụkwanụ ndị gbara akwụkwọ n'ụlọ ikpe dị na mba France ka ụlọ ikpe ahụ leba anya na esemokwu ha na gọọmenti steeti Ogun nwere. Gọọmenti steeti Ogun site n'ọnụ onye ndụmọdụ pụrụ iche nyere onye gọvanọ n'ihe metụtara mgbasa ozi na atụmatụ Kayode Akimade katọrọ nzọụkwụ ahụ dịka ọ kpọrọ ya ụzọ akọ nke kpakọrọ ọnụ ụlọ ọrụ ndị China chọrọ iji kpachie ihe ndị ala anyị nwe nọ na mba ndị ọzọ, na-ekwu na mgbalị ndị ha mere n'oge gara aga maka ime nke a kụrụ afọ n'ala. Akimade gara n'ihu bụ ụlọ ọrụ Zogstan ebubo iduhie ụlọ ikpe Paris n'otu esi eji ngwongwo ndị ahụ ha jichiri eme ihe nakwa ọdịdị ya. Onye isi ala Bola Tinubu nakwa onye isi ala Teodoro Mbasogo nke mba Equatorial Guinea abịanyela aka n'akwụkwọ nkwekọrịta itinye ọkpụ mmanụ gas n'ala oke osimiri Atlantic gafere mba Guinea gburugburu. Nkwekọrịta ahụ metụtara akụkụ ndị dị oke mkpa dịka ime iwu na nzọụkwụ nchekwa nke ọkpụ mmanụ gas, ihiwe nakwa ịmalite ọrụ n'akụkụ ahụ, mbugharị nke mmanụ gas, onye nwe okpo mmanụ gas nakwa ụkpụrụ ndị ga-eduzi atụmatụ ọrụ a. Onye isi ala Tinubu, onye nọ na njem nleta abalị 3 na mba Equatorial Guinea, kọwara na ala Afrịka na-achọsi ogbugbo ndị ọ ga-eji n'aka were wepụtara onwe ya ọtụtụ ihe nke ọ ga-eji chee ihe ịma aka nke mmepe obodo, akụnụba nakwa ndọrọndọrọ ọchịchị ihu. Onye isi ala Tinubu gbakwara ndị ndu niile nke ala Afrịka ume ka ha mee mgbalị ndị siri ike n'ilebara oke mgbapụ nke ndị nwere nka na aka ọrụ ji na-agbapụ n'ike n'ala Afrịka anya. Osote onye isi ala Kashim Shettima ekwuola na nchọba ikpe na-adịbeghị anya nke ụlọ ikpe okpecha ọgwụ nke ala anyị mere ebe ha nọrọ onye nwere onwe n'akụkụ niile n'ebe ọ metụtara ọchịchị kansụl ga-enye aka kwalite usoro mmụta bụ isi n'ala Naịjirịa. O kwupụtara nke a na Abuja n'otu ihe omume mwepụta otu akwụkwọ ọhụrụ n'ihu ọhaneze nke isiokwu ya bụ Navigating the Politics of Universal Education Policies in Nigeria, nke osote gọvanọ steeti Ekiti n'oge gara aga bụ ọkammụta Molukpe Adelabu dere. Dịka o siri kwuo, nnwere onwe nke ọchịchị kansụl nke ọ bụ ibu ọrụ ya inye mmụta praịmarị ga-eleba anya na ndọla azụ nke a na-ahụkarị n'ihe metụtara ego, nke merela ka ngalaba ụfọdụ nke ọrụ ghara inwe otu olu n'ihe gbasara mbunobi gọọmenti etiti na mmụta. Osote onye isi ala rụtụrụ aka na mkpụgharị na-aga n'ihu ugbu a nke ọchịchị onye isi ala Bola Tinubu bagidere, nke ga-enye aka kwuo okwu banyere ụkpụrụ ụfọdụ ndị na-adịghị otu o kwesịrị na ngalaba mmụta nke bụ isi n'ala Naịjirịa. Nnukwu kansụl ikpe NJC na-ekwu okwu ọma ugbu a banyere ọkaikpe Kudirat Montomori
Kekere Ekun na ọ ga-arụta ọrụ nnukwu onye ọkaikpe ala Naịjirịa CJN nke ọma ma ọ bụrụ na ahọpụta ya. Otu NJC mere ka amara nke a n'ozi nke ha zipụrụ ma zigara onye isi ala n'ọgbakọ 106 nke ha hiri odo na Abuja na agbata abalị 14 nakwa abalị 15 nke ọnwa Ọgọst a anyị nọ na ya. Ọnụ na-ekwuru otu kansụl NJC Soji Oye kwuru na mkpebi ahụ bịara dị oke mkpa n'ihi na ọkaikpe Ariwoola ga-achịsọwa n'ọrụ nnukwu onye ọkaikpe ala anyị na ihe metụtara otu o si na-arụ ọrụ n'izu ọzọ n'ụbọchị Tọzdee bụkwa na 22 nke ọnwa Ọgọst afọ a nke anyị nọ na ya. Ụlọ ọrụ nchekwa n'ala anyị amapụla ọkwa na enweela mgbago gbapụtara ihe na mmepụta mmanụ crude kamgbe ebuchara agha megide ohi mmanụ n'ụzọ tara ọchịchị na mpaghara Niger Delta. Onye Director nke ihe omume mgbasa ozi DMO nke ụlọ ọrụ ndị agha bụ Major General Edward Buba mapụrụ ọkwa n'isi obodo Abuja mgbe ọ na-ekwu okwu na nnọkọ mkparịta ụka mgbasa ozi ugboro abụọ n'izu nke ya na ndị ntaakụkọ n'ogige ụlọ ọrụ nchekwa n'ihe metụtara ihe omume na-aga n'ihu nke ụlọ ọrụ ndị agha elu na ngalaba ụlọ ọrụ nchekwa ndị ọzọ ji n'aka n'ogige dị iche iche megide enweghị nchekwa n'ala anyị n'abalị 15 nke ọnwa Ọgọst afọ a. Isi ụlọ ọrụ ndị nchekwa kwakwara arịrị n'okwu ha kwuru gbasara iji mita na-eledo mmanụ gaasị na-aga n'okpo mmanụ dịzị ka okwu awụsara dịka mmiri awụsara n'elu okwute. Ndị ndu na otu jikọrọ ndị ọrụ n'ala anyị NLC na-ata nkọwa nke ụlọ ọrụ ndị uwe ojii nyere n'ihe butere mwakpo ha wakporo isi ụlọ ọrụ ndị ọrụ dị n'Abuja na-akpọ oku ka ndị uwe ojii rịọ ha rịrịọ si n'ala ala obi. N'otu ihe omume ịgwa ndị ntaakụkọ okwu n'Abuja, ndị ndu nke otu NLC site n'aka onye isi nke nzirịta ozi nakwa ihe ndị ọzọ bụ Benson Upa kọwara na ebubo ndị uwe ojii na-ebo na ha na-achọ otu onye omekome ama ama na mba ụwa n'ụlọ ọrụ ha bụ akụkọ nke na-atọ ọchị. Otu NLC mara ndị uwe ojii aka n'ihu ka ha wepụta ihe ngosipụta nke nkwekọrịta ọbụla ha nwere bụkwanụ nke otu ndị ọrụ na onye omekome ọ bụ ha na-akpọ aha nwere. Otu NLC gakwara n'ihu katọọ nzọụkwụ nke gọọmenti na-agbalị iwere n'itinye anya n'ihe ndị na-eme n'ime otu jikọrọ ndị ọrụ nke gụnyere atụmatụ iwetulatatụ oge ọnụnọ nke ndị ndu otu jikọrọ ndị ọrụ. Ọ ka bụkwa n'oge akụkọ ụwa n'Enyimba TV ka akụkọ ndị a si na-abịara gị. Akụkọ ndị ọzọ m ji n'aka ga-abịara gị ngwa ngwa m lọtaghachiri naanị nọsi ike na-ege ntị maka na ana m abịa. Na-eburu n'obi na ịka nọ ebe ahụ ka anyị gazie n'ihu n'akụkọ ndị nke anyị ji n'aka ka fọrọ. N'akụkọ sitere mba ofesi, Joe Biden na Kamala Harris pụtara na nke mbụ ya n'ihu ọha ndị mmadụ nọ na-ekiri ha n'ihe omume ịdị n'otu nke ha mere na kamgbe Harris gbanwere onye isi ala Joe Biden dịka onye ga-eji ahụ otu pati Democrat azọkwa onye isi ala na ntụliaka ọkwa onye isi ala ga-ehi odo na mba Amerịka n'ọnwa Nọvemba. Ukwe ndị lara elu nke Joe imeela sitere n'ọnụ ndị gbakọtara na otu ụlọ akwụkwọ kọleji dị n'obodo Maryland nso Washington dara ezigbo ụda ka a na-anụ olu ndị a. Biden bụrụ onye ọtụtụ ndị mmadụ nyere otuto n'ihi nzọụkwụ nke o were n'igbubilatata ọnụ ahịa nke mkpụrụ ọgwụ nyere ndị lara ezumike n'okpuru usoro ihe omume ọdịmma ọhaneze. Mana onye akacha ele ugbu a bụ osote onye isi ala bụ Kamala Harris, onye merela ka otu pati Democrat dị n'otu ma gbalie elu ugbu a
a n'ihe metụtara ọgbọ nta vootu megide onye ji aha otu pati Republican bụ Donald Trump na-azọ ọkwa kamgbe o jichara ike wụnye na ọsọ nke onye isi ala a na-agba na mba ahụ. Mbịakọta ọnụ nke Kamala nakwa Joe Biden na-abịa awa ole na ole nke Trump kwesịrị ịhazi ọgbakọ ndị nta akụkọ n'ogige golf club ya dị na New Jersey. N'akụkọ azụmahịa, ịrị elu ọjị nke ọnụ ahịa n'ala Naịjirịa hapụtụrụ aka n'ọnwa Julaị gara aga dịka otu o siri rie elu ma nọrọkwa nnọọ ebe ahụ n'ime afọ abụọ gara aga. Ogo iri elu nke ọnụ ahịa nke bụ pasentị 23 na ụmụ 40 n'ọnwa Julaị wepụtụrụ aka ma ejiri ya tụnyere nke ọnwa Juun, ọ bụkwanụ pasentị 34 na ụmụ 4 n'ọnwa Juun dịka ụlọ ọrụ mgbakọ NBS nke ala anyị siri wepụta ozi. Nledo oke iri elu na-atụ ọnụ ahịa n'ihe ọtụtụ n'ime ọnwa 12 n'afọ ahụtara mgbada nke na-abụtụghị na ọnụ ihe adaala, kama ọ na-egosi mgbadata nke ọnụ ahịa niile ma tụnyere ya na otu esiri hụta ya n'ọnwa ndị gara aga. Dịka ụlọ ọrụ NBS siri mee ka amata, ogo iri elu nke ọnụ ahịa n'ọnwa Julaị gosiri na ọ gbadatara ma ejiri ya tụnyere nke ọnwa Juun nke afọ 2024. Ogo kachasị dị ala ahụtụrụla n'afọ a bụ nke ọnwa mbụ n'afọ a bụ Jenụwarị. N'ikpeazụ, n'akụkọ egwuregwu, Obi onye isi ala ewegharala ọrụ nke ịhọpụta onye nkuzi kochi ọhụrụ nke otu egwu bọọlụ Super Eagles nke ala anyị. Otu na-ahụ maka egwuregwu bọọlụ ụkwụ nke bụ NFF n'aha mkpirisi amapụbeghị ọkwa nke onye isi nkuzi kochi ọhụrụ ọbụla maka ndị egwu bọọlụ ọkaibe ugboro 3 n'ala Afrịka. Nghọtahie nọ gburugburu nhọpụta nke onye isi nkuzi kochi ọhụrụ nke otu egwuregwu bọọlụ ahụ emeela ka onye isi ala zọpụtazie ụkwụ. Onye Director nke nka n'otu NFF bụ Augustine Iguaven nọ n'ọnọdụ kwesịrị ekwesị idu otu egwu bọọlụ Super Eagles aga ma aka ntozu oke nke iko AFCON nke afọ ọzọ megide mba Benin nakwa Rwanda. Ozola ma gbachaa n'akụkọ ndị nke anyị jiri bịa na nke taa ndị ọma, mana tupu anyị apịachie geghachi ntị n'isi akụkọ ndị gbara ọkpụrụkpụ n'akụkọ taa. Gọvanọ steeti Abia eduola ndị kọmishọna 6 ọhụrụ n'iyi ọrụ ma kewapụtakwa ụlọ ọrụ ministri ọhụrụ. Nnukwu kansụl ikpe n'ala Naịjirịa ekwuola na Kekerekun ga-arụli ọrụ onye nnukwu ọkaikpe nke ala Naịjirịa CGN. Obi onye isi ala enyela nzaghachi dịka ụlọikpe mba France nyere ụlọ ọrụ ndị China iwu ijicha ụgbọ jet 3 nke onye isi ala. Ekele m gị onye ọma maka ị na ebe ahụ kirie ma gee akụkọ ụwa nke taa. Chebirikwa anyị mgbe ọzọ anyị ga-ewetara gị akụkọ ụwa tutu ruo mgbe ahụ. Abụ m Ezinne Mmadụ na-asị gị kachi bụ ọnụ.